lodo erimeri chai. Erimeri na lodo erimeri. Onwe egbule nwanyị na mbibe. Come on, anyị nwa. Ka anyị kpere ọkụ ṅụrụ mmiri ngwọ. Asụmeri meri na lodo erimeri o. Erimeri na lodo erimeri. Onwe egbule elu dị n'ala ụmụ ka ọ kpụtara m nwa. Ka ọ kpịga m nwa. Kpụrụ m nwa. Nta m okporo ọkụ gụrụ nwa million. I know. Nanozu. Yame. Margaret. Ọnwa egbule dị n'alụ ma alụ ka ọ kpịga m nwa o. Nta m okporo ọkụ mara nwa million. Maggi. Kele ọgwụnụ. Ọ mkpụrụ osisi nna m. Ele ka ibu klalo mkpụrụ osisi ote ka mgbe Adam and Eve nọ n'ogige Iden. Nna m ọwụ idem ahụ ekela n'ime idem. Ugbu a wụ ịnọ n'ime Garden of Eden. Elele otu ebe dị otu ugbu a. Ịnọ n'ime Igbo ọwụ Garden of Eden. Anyị marala ihe mere n'ime Garden of Eden. Eden ya wụ kitchen, place of celebration. Omele. Nke mgboro ngị ekecha. Gbuokwara ndị ga-akụ oyibo nsigbe. Ịma asọ nwa ọjọra Desmond sọ onye gba akwụkwọ na chọọchị enyo agịga onye wụ 300,000. Ha ga-eme na nke ahụ anyị ga-ahọta oteji anyị kwekọrịta ma awa ga money mass gagagba ego ọla mana 300,000 nke ọzọ dịkwana ka ibe ya awụ ihe m gwara gị ọzọ ọrụ ka ibe ya awụ ihe gbasatara Ewu Ukwu. Ọhịa nọọsụ jiri gwa m sị gịnị m ga-azụkalalo ha prescription anakọta ha m zụọ ya. Ọ ihe nọọsụ gwara m mbụkalalo mkpụrụ osisi ndị a si gị rie ya otu nri gị rie mkpụrụ osisi otu nri. Nna m gị were onye skọpụtọ Ben enwe ọnwa agada ahụ azụga Ben enwe ọnwụ na-akpọ ihe Rochas. Nna m gị kpọọ ihe gị akpọkala ha Rochas. Ihe m butere ọwụ ya resipi ihe m si m agwa gị mgbe anyị na-akpụchara ihe a lekwa anyị lekwe 3 million gbaga m na akanta anyị 3 million awụdasa anwụ. Amana m otu esiri gbuo onye ibi mma nkwa n'otu o siri zee ya maka asọ nkata asọwụ na-atọpụ ya akọrọ n'ahụ sụzie ya ka ya mara mgbe a tụrụ ya mbụ. A na-ekwukwe na ya sọ ihe ọbụla ọkụkọ bụ mmiri achị ọ dị ya oke mkpa. Ọgụ nkịta awụ ga-eda agara m ma dagara gị ihe nna m. Ndị Igbo na-atụkwa n'ilu so saa na nga ọwụla nwata a na-ebe akwa atụ aka nne ya nọrọ ya nna ya nọrọ ya. Mgbe nna m dị ndụ ọ na-asị m so a sị nwata kpakara ihe ibi ya n'ajọ nkụ kama a ga-eto esi ya na ọ gbalịala ha bụ ihe nsọ kpara ya n'ajọ ahịa. Okwu ga-amaka okwu ụtọ kasịga. Ihe ọzọ anyị ga-emewu anyị ga-enyobe ya anya mana biko tupu anyị na-enyobe ya anya nwere otu okwu gbara ọkpụrịkpụ m ga-ajụ eju gị maka asị akọwaruo ekewaruo gbanụ ọ bụrụkwanụ be mmadụ ka na-agbanụ ihe a Igbo kalalo ga-asị mara akpọwa nwa wọtọf ime nke dị adị mma ele ha ga-eme ke nọ nke enwere lobe ntubu m ọ na-abụchita n'akwa otu a ka nọ ugbu a maka eme ngwa ngwa emela ha ọdachi gị bịa rie ihe ndị tọkwasa n'elu ọ ka ha kpụọ onwe
onye ọbụla zaa aha nna ya anyị kpụpa abụọ at the same time o nwesịrị ike seta ka m na-eri ka ị na-eri ihe a m na-eri gị na-akpụ ya dị aba bụ a na-amara ihe na-emela anyị mụzuole agaga mara ego anyị agaga dọrọ chek kema gị akpọkwasakwa kapagide ọkwa ahụla m otu esiri gbuo onye ibi mma okwu gị kwụ ọtọ ka sịga ọ dabakwa dị n'ime egbu onwe m aga m amalite ọrụ anyị na-eme na na-emechikwa anya ngwa nwecha ndị na-enwedo ugwu mbụ Chineke na-aghajise nwere ka otu anọkịta ka agbaala abụọ otu mmena gị na ogbu akwụgo ụka ya agba abụọ bekee na-abịala ya wadio ngwa be gị m nwoge m gwara m ọrụ ezinụlọ ihe m nwaji kwa ndị agịda eme amụ ụmụ gbara akịrịka N'idim ebe Hamaka so ya we hate gaga bukla no galo gigi de papa fruit and fruits ni no ni mo he bukla lo buka so mbia nyo nwo na elugo kam go tentri ma nwo kro brain mo de ko fra ga na ala ye ma se na ma agbali atu omeme nanu bula no gide tiki ibure bile asa go really am tari dia ko akoko anyi so yara mke this week no more anything this week adana mo this week clear ho agada ma nworo go hamaka biko hamaka asma baga dawa prosi ma onwa go amase ka do yogurt o ya wonu shi so what mo enjo wono ta buri ala tim na ko bo tim papa ma ta ga nam ga ta ma ka kunta bi go ni Ogini kam gemere gi wani mama Ibwara mewu mworo gi mwa Ibwara mewu mwosara gi mwa Obi gemere mo di mama Ogini kam gemere gi wani mo Ibwara mewu mworo gi mwa nke agbakwara m aja amụ afọ 5 ụmụ iri enye gị 3 million ka na-aga n'ubi ka ji na-aga na-enwe otu na-eme ewe ọnwụ ndị ọfụ kedụnụ daalụ nna daalụ nụ kedụ unu mee o nwelu onye abịa gwa m si na arụ adịrọ nne Biati
a sị na radro nne bịa tinye ka nna agba ka nje kwudo ọ ga-abụ bụrụ nke m ga-agba nwa m nwoke ka m gwa ya ka ọ bịa nyela aka mbọ na ya ka mgbe eje ọ chọrọ nwaanyị nna ife dị ka ga-akọ n'anyị n'obodo a daalụ ewezụga gị ịmakwa nwa gị nwoke batara n'obodo a gbanwee ọnọdụ onye ọbụla werezie amụ tinye every family n'ọnụ onye ọbụla efuzi ugbu a ya na-aga na-eme ọnọdụ ekene dịrị gị nne m anyị sịkwa n'ụlọ gị ka anyị na-abịa nke ozugbo ahụ anyị na-agbacha akwụkwọ amaburu envelopu otu ebu ego anyị n'aka ka ya anyị envelopu na-asị enyere m nye onye mba nwa m nwoke bụ ọ na-ekwu ọ na-eme ọ na-ekwu okwu ọ na-eme ma ya nọrọ n'ogologo akụkọ ezinne makwa ewezigo otu ihe akara m isi ka ị mụtakwuo nwa ọzọ maka na ọ sị na ị nwere otu atọ ka anọ onye nke a na-enye 300 onye nke ọzọ na-enye ego awụrụ ebe niile Chineke nna ọ Chukwu ka ọ dị n'aka Chukwu ka ọ dị n'aka ọ dị mma ọ nwere ife ome onye nwe ekene bụ Chukwu ọ bụrụ m na nwa m nwoke enwe ekene bụ Chukwu nye ọ ga-abalị unu ka njebe na nne biatin nwa agwalụ m achọrọ m ka m gbaga malụ ọ bụ na ife ga-emebe ozugbo na kwam ka m gwa nwa m nwoke ka emebie ngwa jisikwa n'ike esemokwu abịakwana biko na esemokwu abịakwana ọkụ ya ka anyị ji wee na-eme ife niile ngwa jisi n'ike mmadụ kwesịrị ịpụta ụwa akpọ ya ezinne nwere ugwu ọ bụghị ndị a na-aga na chọọchị were ọgba aghara tii na famili ha abịa na-echi ha ezinne ọsịmọsị a ụdị ndị ahụ ndị ekwesịrị ichi ezinne just imagine this community ụmụ okorobịa niile nọ n'obodo na onye ọbụla nọzi n'ụlọ n'ụmụ repu enwezi akụkọ repu ala everybody na-achọzi ịlụ nwaanyị ma onye ji ego ma onye ji ana-agbala ezinne ka ha nwe aka na anyị ga-alawa n'ụlọ gịnị ọzọ ka anyị gaji nwa bịara ego anwụọla Iturashi. Iturashi. Chineke. Sogin. Abi, bebe chukwa yin bidoro. Aka kwa ki chira ka yin bidoro. Ele ki chira ka ko mutu na. Chineke. Dawa. Ba chukwa yin bidoro. Bebe no. Angela. Ham. Ngadi. Angela ham. Ele ki chira ka ko mutu na Angela. Just one and Jalanka, and Bernard and Naga Moroga, Aragra, Hango Sugar, and Nampara. Who could let a dog tell here? And I want to go. Give money. That I bagani. Give a message in Bidu. In Anum. Get people. The man. Lay up 3 million. Yapashi told 3 million more. In Anum. 3 million. 3 million. That I go. That I go. That I go. Angela, how? 3 million. I'm in there 3 million. Angela, I'm better than they get to make a money. Can't go. Huh? You money as in Chua. I got me. Eh? Angela, how? Umakishi can't tell. Better than go. Angela, come as a year. Not 3 million. In Anum. That I got to go. How quick that 3 million? The one who back I go. Chora. Nke pa aga ya nnọọ. Ọ ife kwuru ka a na-eme. Aunty no. No welcome. Hen na kedu. Adịm. Hello. Hey, asị m ihe nke anwụ gị kwuru kwa arụ aka ọrụ nnọọ ifụkwa ka anyị niile si aga.
everything a na-aba n'usoro ụmụ okorobịa bịaza wụrụ ndị na-ewetara anyị fugonugo ụdị ihe a before anyị nwego from even wedding na-ewetara within how many months etinyere this thing since how many years a na-afụ ya nna ọ ya abalụ gị ụmụ agbọghọbịa anyị kịta at least ihe anyị ga-ewurite n'ụlọ kịta ya aka nkụ ka abụrụ onye tụwa ime ọmapụ ife ị ga-aghọta bụ na ife ọbụla Chineke nna tinyere aka ọ na-adabara nne ifrọfụ ka o si wee were echiche tinye nwa m nwoke n'isi ya bụ echiche daba taizi ihe ọ dabara ife niile a na-eme na-adaba n'ezie anụ kịta erejistaga onye ọna na-agbazi akwụkwọ ọ bụrụzi ndị a na-adị ime ịnọkata ịdị ime eje wepụ ede wepụziri ịma na ime ahụ a na-atụwa a na-agba akwụkwọ ihe a na-eme nke lụrụ nwaanyị 2 days achụpụla ya o jee tụwa onye ọzọ ime kịta onye checha nwa akwụkwọ gbara checha ego spendiri n'isi nwaanyị onye ma adịrị izi ị na-achụpụ ụmụ nwaanyị like that nna ekele dịrị gị ọ chọrọ ime afa na-atụ na-etepụ ime mba na ọ gagonu na ọ gago ọ chọrọ birikwo ọ ya abara gị ọ chọrọ na ịdị anyị mma mgbomgbo ọ chọrọ na ịdị anyị mma mgbomgbo onye chi meleze na mmadụ apụrụ ịna ya ọ chọrọ kwa ịbara Chukwu emego gị eze ka ewu ọ meme eze arịnze nwa ma nna m ekene dịlikwa ya o ekele dịrị Chineke chekwa na ama m na agbanyeghị nkịtị kịta ife ị ga-eme bụ ọ dị ka ịma ama na ana m eme ka m lawa kịta maka nwa nwoke ga-asị ka m sitere ngwa gee ntị nke m ga-enye eketa bụ oji lue ụlọ ọ chọrọ ihe a ka m ji ekwu okwu gị nke ya laghachi anyị Maazị nna m ke ọ bụla ọjọọ ga-agbado ọjị eturu n'ọjọọ ụwa ọjị eze m eze ke ewe ọjị nwanne Chineke jikere tupu abịa ya ewe ọjọọ gọzie ya anya aka ya dị anyị mana site na aha gị Chineke kere anyị amen Maazị na ọdịke ọ gbara aka dike onye na ya were kere ngwanụ ụwa ka etere aka n'ọnụ takwata ee ọjị ike m nọ n'ọjị nwere na nwụ na mmeji ọ dị egbu oge gbatakwara anya ọtụmere Maazị Ndụka makwa ka m na-ahụ n'ụlọ m ndụ kamgbe nwaanyị gbara chi obodo oyibo bata denemu sonye m ọnụ mmiri ọ were makwa na nwunye mekwa ọṅụrụ mmiri tọgbụ iko n'ime abalị ehihie ụkwụtụ ọ na-ekwe m ike ameme ihe ka agha Maazị Ibenna ka ihe ka dị mma ke ma ọ bụbụrụ olidelibe weda si agakwa marakwa mmiri bụ ọrịa pụrụ inye ofu ewu dọkịta ee ka m gwakwa gị o nwere dọkịta akara ekwasịchi ga-abata n'obodo marakwa ma ị ga-agakwa ka chike onwe m nwere ihe na-eme Chineke imeme dọkịta ee ana m ga eje ngwa nwanyị bụkwa ihe ke na ndị mkpa ha ka m na-awa awụgbere awụ ọ bụ ụtọ Maazị ụwa ị na-alụkwu ya na-ekwele ka ị na-adị eti ọnụ gị rụrụ aka deme n'ọnụ ugwu anya niile ọ gịnị mere ndị chi ibe m mmiri jiri awụ ọnụ ihe gajila m ike agwụla m eziokwu m niile mmadụ mma Angela nwunye m mmadụ mma nwaanyị ka ebikwuru ugwu eziokwu m niile ihe m na obi m nọ ga-awagharị kamgbe ebe m ga-agba ala n'abalị a agbaala m lekalekele gbalị makwa nke kacha gịrị nje nke wu nwaanyị a ama gbagide lekaleka na-agụcha ọnụ mmiri nwaanyị achọrọ ịmanụ
nwa anwalarụ n'abalị a ụlọ nwere ike ibepụtakwa m n'elu o. Ngwa na anyị ga-agawa nna. Kụchapụ ọnụ gị onye mere ije fụta nga na-aji eze nnọọ ka ewu gị bịa anyị bara ụlọ ka anyị bara bele eje ya gwakwala m sị ịsa abalị mụ na gị nọ n'ime ebe ahụ elu otu ihe ị mere agbala gị ihe chike were nwayọ anyị bakwuru blak a mee ele ma ihe a o nwere ike shirishepọ gị na onye gị na onye kemgbe mụ na gị lụwara ihe a kemgbe m ji mara gị gbakwala m ma ihe ugbu a na ma o biliela ọtọ ihe ọ nwoke gbakwala m ọkwala ike ka o kwesịrị isi akpa gị bịa ka anyị ba aga mee gịnị ịma ihe lee ma agwa gị were nwayọ onye gwara gị ụka ọwụ di gị lee ịma na amara nche mgbe ahụ ihe m ga-akwụ gị ihu na ọ ka nọkwa dị a mụ a ka gbachiri ike amanụ mụ dike akpọ dike gị pụta ekwa ndị ibe gị na-awụ ogwe ama ebughị ego ke gị wụ ibudo ama ibudo ego iwu dike ịwụsị isi m nọ gị enwe ihe i metere enwere otu ihe e kwuru ama m nọkwara ya sị gị get am before no be property ị na ihe ahụ m na-agwa gị o chere na ị nwere ike di na nwunye ya ọ gwụla m ịnụrụ ya n'ujie ya ọfụma chere ka m kpokpochiri m n'obi achọrọ m ile ma m ga-aga ịga ịchọ otu agadaga nwoke Chineke kere kezi ama ịkpakwa n'ihe ganga m nwata rigoro ya okwete mechie ọnụ ọchị gị ọwụrụgo ndị ụmụ 10 enye mama akpara dị n'aka dịnụ ka ụmụ nwaanyị ibe m before 5 years ụgwọ 3 million oke dị m enwe onye ihe ọma sọ nsọ ị chọrọ ịha m jee chụrọ nwoke ọzọ ga gị 3 million anyị mmekwala ihe ugbula aka ị ga-ahụ ke m ga-emugbu ọ ga-awụ shingapọ ọsọ ịhụ mkpịrị ụmụ nwoke pụta nnọọ gị pụta anyị bakwala soro mkpọrọ mba anya ụmụlọ ebe ahụ na ihu ihe m ga-eme gị zụzuru nsiri ebe abụọ otu nwoke ụmụ nwoke pụta gị pụta ịkwa ka m hụkwa gị ndị mara ihe m ga-eme gị kulie n'ibu dike o nwanụ kulie n'ibu dike o kulie n'ibu dike ihe eji amara dike ebu Amarachi kọ gịnị ka na-akpọ gọ nwa nwa kparịa m again enye m ga-eme nke onye ga-akụ gị na nyicha brown ebe ka m chege gụgba ncha brown ka m chetụkwanụ pọpụ na nwoke ọmadị ka gị ihe ma ọkụkọ ibedoro nwa ọkụkọ enye gị gift ọkụkọ ihe mgbanwụnụ ọnụ na ha agbala gị na ka ọ gbaa mụ ọ na ha agba gị na ka ọ gbaa mụ in fact Nnamdị ike ga-agwara mụ motu n'ọnụ mụ motu kwanụ m ka nwoke motu m ihe gị ọ na-arụ ọrụ 10 seconds ike ụwa nakwa agwọ gị na m jiri nwayọ mmega m so ana m ekwu ụka mụọ mụ Nnamdị mụọ biko emeka mmadụ ihe ga-emezi ya ekwe ndị nkwa m ga-ama ihe ga-eme ya biko ị na-ama ihe ị na-eme legodo ụmụ agbọghọ ibe m niile amụjichụọ n'ụlọ ụmụ m ju everywhere anọ m n'ụlọ gị den gị dewere m n'ebe a ka nka afọ m aka achọrọ m ịna biko gbaghara m biko adịbụkwana m otu a before n'oge biko
ọwụta ka ịdị m alụ ogo negodi ịgbagoro agbagoro iwere m tekpuo n'ime mmiri m na-egwu mmiri osimiri ele ọdị ihe dị ya asị m aka biko alụ agụ ọ gịnịkwanụ nwaanyị ọma ya natụrụ nnukwu onye nwere ya ga-ebizi achọọ m ilega anya n'ihu biko afọ biko gbaghara m uche tere nkwa ekwuru n'ụlọ ụka ọkwa for better for worse biko ịrapụkwana m onye ka mụ na ya ga-anọ biko nwaanyị ọma biko na mba ya ọ bụrụ si ekwe nna adịba agụrụ gị were ya na-eji biko ana m ekwe gị nkwa taata aga na ara m ga-ejekwa ya mara ihe na-eme ya ihe niile ga-akwụsị biko asa nwaanyị biko ana m ekwe gị nkwa ndị ọma na-ara akpa mma agbanyere maka amara ya ga-eme ọ bụ iji ọnụ gị kwuo na ọ dịbiri otu a mgbe m nọ biko ka ebe a n'ụlọ chọrọ biko ndị mmụọ mekwa ṅụ ọbara na-akpọ mami anaghị m ahapụ gị nsị m jee na lili mmadụ ga ahụ ya anya Mrs. Nnamdi a sị m ala bikọs wọtụ mụ na nwaanyị ibe m ga-eji anọ n'ụlọ anụrụ m shi na enwado fallopian tube ganada arụ ọrụ Mrs. ibe m nwaanyị ibe m mụtụkwanụ m ị ga-emụmụ mụ na nwaanyị ibe m ebiri n'ụlọ eleghị m na gị na ebe n'ụlọ Mrs. meje m la agaghị achọ ezigbo nwoke ga-emesa m ahụ mụọ mụ ana m agbalịkwanụ Nipple. Wala. Ne. Gene. Ko. Neko. Chere biko. Owa ham ke nonga. Apom ke na start Suzuki machine. Ne. Kika mana aha ma kpogi fele maka ka onye ogbo. Ole ihe o. Ndene. Obidana. Ịhụrụ nwa anyị m ọgba afere nga chai nwoke kwa ya masta onye road safety ịhụrụ nwa nwaanyị ka ọ gbafere nga agwala na m mkpi onye ele ahịa onye nche ụmụ nwaanyị women surveyor for your information nwunye ga ala ahụrụ m nwunye gị ka o bu ibu buru akpa sie ote gara ọnwụ fiam arị ebe ọ gbaga I don't know but from the look of things ọ dị ka kpọrọkpọtọ ọ gbaala n'ihu ehi British agbaala German ekele nke ụkwa ịghọtago nwunye gị arịala ezigbo ọjị kparịa ihe niile nọ n'elu because ada arị ọjị dada. The only way you can see your wife is you move downward. Mana gị na-agakwa beware maka ndị nka kakaka ha aka ọgakaza gị isi. You see it? When I was telling you to beware of what you do, guess him no. I biri wenda, I bicha nda, I mara ihe a ga-eme echi, I biri wenda, ibicha na ndụ. Akwa ịhụ na ihe imege taa. Akwa echi gị ọkwa ya dị ihe a. The evil that men do lives with them. Your own evil has come. Important man. Yeah, what happened?
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!